na-agba mbọ ịkwalite nkuzi na mmụta asụsụ mba France bụ French nakwazi agụmagụ ya n'ime Anambra State yana n'ozuzu oke. Ndị na-akụzi ya bụ asụsụ akpọrọ French teachers nwere ọgbakọ pụrụ iche maka afọ 2024. Onye nta akụkọ Ifunanya Nwankwo nọkwazi ebe ahụ wee detara anyị akụkọ ahụ. Ya bụ mmemme nke a chịkọbara si n'aka onye isi ụlọ mbipụta akwụkwọ Apple Books Publisher Maazị Silvanus Nnadozie hiri uru na Dennis Memorial Grammar School DMGS Onitsha. N'okwu ya na ya bụ mmemme, Kọmishọna steeti a na-afụ maka agụmakwụkwọ Kammụta Ngozi Chumude nke onye nọchiri anya ya bụ Oriakụ Chinwe Ayarugbe mere ka amata na asụsụ French bụ asụsụ mba ọzọ akasị asụ n'ala anyị a, n'ihi ya o kwesịrị ka a kwalite ya. Na nkụzi nke a kpọrọ isiokwu ya uru asụsụ French bara n'ala Nigeria, onye ji okwu ya agba izu Dr. Njideka Ikegbusi nke onye nọchiri anya ya bụ Oriakụ Chantel Okoli kọpụtagasịrị uru dịgasị iche iche a na-erite site na ya bụ asụsụ French, nke gụnyere ịkwalite ejirimara ndị, mmụta asụsụ dịgasị iche iche, ịmụta asụsụ bagasịrị ụba, ịkwalite mmepe ụbụrụ nke asụsụ dịgasị iche iche na ọtụtụ ihe ndị ọzọ. N'okwu ya, Maazị Nnadozie mere ka amata na ya bụ ọgbakọ bụ nnọọ nke kepụtara ohere ịkụzigasịrị ndị nkụzi French ihe a tụrụ anya n'aka ha iji wee nweta nkụzi ya bụ asụsụ dị larịị n'ụlọ akwụkwọ dịgasị iche iche, iji wee fụ na ejigidesịrị ma tụlite ya bụ asụsụ French na steeti a nakwazi n'ala anyị dum. O ji ohere ahụ kụzigasịara ndị nkụzi a ụzọ dịgasị iche iche eji enyocha abụ iji wee kwalite ezi nkụzi n'ụlọ akwụkwọ ha dịgasị iche iche. Maazị Nnadozie toziri Kọmishọna na-afụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude maka ịkwado ka a na-amụ ya bụ asụsụ French n'ụlọ akwụkwọ praịmarị nakwa sekọndịrị dịgasị na steeti a. N'ajụjụ ọnụ agbara ha, otu onye nkụzi na-akụzi French, Oriakụ Doris Okwane, toziri Kọmishọna na-afụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude maka ịkwado akwụkwọ ọgụgụ French a bụ ndị a ga-agụgasị n'ụlọ akwụkwọ dịgasị iche iche ka ha kwado ụmụ ha ịma ihe ekwe na-akụ ma mee nke ọma na ya bụ asụsụ French, n'ihi na ọ bụ nke na-akwalite mmụta onye nwere gbasara ụwa nakwazi mmekọrịta mmadụ na ibe ya. Ụfọdụ ndị sonyere na ya bụ mmemme, Maazị Joshua Oranugo na Oriakụ Shebu Ifeanyi Chukwu, kwupụtara na afọ ojuju ha maka isonye na ya bụ mmemme. Mmụta asụsụ French na-enye aka n'ịkwalite azụmahịa nakwazi ọrụ ụka, n'ihi na ala Nigeria bụ nke obodo dị iche iche na-asụgasị French gbara gburugburu. Ndị a kpọkụziri ndị nkụzi French ka ha were nka mmegharị ahụ nakwazi asụsụ amụnyere onye na ya wee na-akụzi ya bụ asụsụ French n'ụlọ akwụkwọ ha dịgasị iche iche, ma rụtụ aka ihe iche aka mgba ha na-enwegasị n'ịkụzi ya bụ asụsụ, dị ka ịkụzikọtara ụmụ akwụkwọ ndị magori ihe ekwe na-akụ na ya bụ asụsụ French na ndị na-enweghị nke ha ma na ya bụ asụsụ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche. Inye onyinye asambodo isonye na ya bụ mmemme, ejije nakwazi abụ nke ụmụ akwụkwọ French anụnwa bụrụ bụ ihe mere ya bụ mmemme ka ọ daa ụda. Site na DMGS, Ifunanya Nwankwo n'akụkọ ụwa ABS.